Akwụkwọ Joshua isi nke isii. Ma Jeriko mechiri ọnụ ụzọ ama ya, e wee mechibido ya ụzọ n'ihi ụmụ Izrel. Ọ dịghị onye na-apụ n'ezi, ọ dịghịkwa onye na-aba n'ime. Jehova wee sị Joshua, Lee, enyewo m Jeriko na eze ya na ndị dike niile bụ dimkpa n'aka gị. Unu ga-agba obodo ahụ gburugburu, ndị ikom agha niile na-eje obodo ahụ gburugburu otu ugboro. Otu a ka ị ga-eme ụbọchị isii. Ndị nchụaja asaa ga-ebukwa opi ike oke ụda asaa n'ihu igbe ahụ. Ma n'ụbọchị nke asaa, unu ga-agba obodo ahụ gburugburu ugboro asaa. Ndị nchụaja ga-afụkwa opi ike asaa ahụ. Ọ ga-erukwa, mgbe ha ga-ewere mpi oke ụda fụọ ọfụfụ opi dị anya, mgbe unu ga-anụkwa olu opi ike ahụ, na ndị nke m niile ga-eti oke mkpu, mgbidi obodo ahụ ga-adakwa n'okpuru ya, ndị m ga-arịgokwa, nwoke ọ bụla na ncherịta ihu ya. Joshua nwa Nọn wee kpọọ ndị nchụaja sị ha, Burunụ igbe ọgbụgba ndụ ahụ. Ndị nchụaja asaa ga-ebukwa opi ike oke ụda asaa n'ihu igbe Jehova. Ha wee sị ndị Izrel, Gabiganụ, gbaa obodo ahụ gburugburu. Ndị e jikere ga-agabigakwa n'ihu igbe Jehova. O ruo, mgbe Joshua gwara ndị Izrel okwu, ndị nchụaja asaa ndị na-ebu opi ike oke ụda asaa ahụ n'ihu Jehova wee gabiga, wee na-afụ opi ike asaa ahụ. Igbe ọgbụgba ndụ Jehova wee na-ejeso ha n'azụ. Ndị e jikere wee na-eje n'ihu ndị nchụaja, ndị na-afụ opi ike asaa ahụ, ndị na-achịkọta achịkọta na-ejesokwa igbe ahụ n'azụ. Ndị nchụaja na-afụ opi ike asaa ahụ ka ha na-eje. Joshua wee nye ndị Izrel iwu sị, Unu etila mkpu, unu ekwekwala ka a nụ olu unu. Okwu ọbụla agaghị esikwa n'ọnụ unu pụta ruo ụbọchị m ga-asị unu, Tienụ mkpu, unu ewee tie mkpu. O wee mee ka igbe Jehova gbaa obodo ahụ gburugburu, na-eje ya gburugburu otu ugboro. Ha wee bata n'ọmụma ụlọikwuu, nọọ ọnọdụ abalị n'ọmụma ụlọikwuu. Joshua wee bilie n'isi ụtụtụ, ndị nchụaja wee buru igbe Jehova. Ndị nchụaja asaa ahụ, ndị na-ebu opi ike oke ụda asaa ahụ n'ihu igbe Jehova na-ejegide, na-afụkwa opi ike asaa ahụ. Ndị na-ejikere na-ejekwa n'ihu ha, ndị na-achịkọta achịkọta na-ejesokwa igbe Jehova n'azụ. Ndị nchụaja na-afụ opi ike asaa ahụ ka ha na-eje. N'ụbọchị nke abụọ, ha wee gbaa obodo ahụ gburugburu otu ugboro, wee laghachi n'ọmụma ụlọikwuu. Otu a ka ha mere ụbọchị isii. O ruo n'ụbọchị nke asaa na ha biliri n'isi ụtụtụ mgbe chi na-abọ, wee gbaa obodo ahụ gburugburu n'otu ụzọ ahụ ugboro asaa. Naanị n'ụbọchị ahụ ka ha gbara obodo ahụ gburugburu ugboro asaa. O ruo n'ugboro nke asaa, mgbe ndị nchụaja fụrụ opi ike asaa ahụ, Joshua sịrị ndị Izrel, Tienụ mkpu, n'ihi na Jehova enyewo unu obodo ahụ. Obodo ahụ ga-abụ ihe e wezugara nye Jehova, ya onwe ya na ihe niile dị n'ime ya. Naanị Rehab bụ nwaanyị na-akwa iko ga-adị ndụ, ya onwe ya na ndị niile ya na ha nọ n'ụlọ, n'ihi na o zobere ndị ozi ndị anyị zigara. Ma otu ọ dị, unu onwe unu, debenụ onwe unu ka unu ghara imetụ ihe e wezugara nye Jehova aka, ka unu wee ghara iwere ihe ahụ e wezugara. Mgbe unu wezugasịrị ya, unu ewee mee ka ọmụma ụlọikwuu Izrel bụrụ ihe e wezugara ka e bibie ya, unu ewee mekpaa ya ahụ. Ma ọlaọcha niile na ọlaedo na ihe niile nke ọla na igwe nsọ ka ha dịrị Jehova. Ha gaba n'ụlọ akụ Jehova. Ndị Izrel wee tie mkpu Ndị nchụaja wee fụọ opi ike asaa ahụ. O ruo, mgbe ndị Izrel nụrụ olu opi ike, na ndị Izrel tiri oke mkpu, mgbidi ahụ wee daa n'okpuru ya. Ndị Izrel wee rigo n'obodo ahụ, nwoke ọ bụla na ncherịta ihu ya. Ha wee were obodo ahụ. Ha wee were ọnụ mma agha wezụga ihe niile dị n'obodo ahụ ka e bibie ya, ma nwoke ma nwaanyị, ma nwata ma okenye, na ehi na atụrụ na ịnyịnya ibu. Joshua wee sị ndị ikom abụọ ahụ ndị na-eledorịị ala ahụ, Baanụ n'ụlọ nwaanyị ahụ na-akwa iko, meenụ ka nwaanyị ahụ na ihe niile o nwere pụta, dị ka unu ṅụụrụ ya iyi. Ụmụ okorobịa ahụ bụ ndị nledo wee baa n'ime, mee ka Rehab na nna ya na nne ya na ụmụnne ya na ihe niile o nwere pụta. Agbụrụ ya niile ka ha mekwara ka ha pụta. Ha wee mee ka ha nọdụ n'azụ ọmụma ụlọikwuu Izrel. Ha wee suo obodo ahụ n'ọkụ, na ihe niile nke dị n'ime ya, naanị ọlaọcha na ọlaedo na ihe niile nke ọla na igwe ka ha tinyere n'ụlọ akụ Jehova. Ma Joshua mere ka Rehab bụ nwaanyị na-akwa iko na ụlọ nna ya na ihe niile o nwere dị ndụ. O wee biri n'etiti Izrel ruo taa, n'ihi na o zobere ndị ozi ahụ, ndị Joshua zigara iledo Jeriko. Joshua wee gbaa ha iyi na mgbe ahụ, sị, Onye a na-abụ ọnụ ka nwoke ahụ bụ n'ihu Jehova, nke ga-ebili wuo obodo Jeriko a. Ọkpara ya ka ọ ga-ewere tọọ ntọala ya, nwa nwoke ya nke nta ka ọ ga-ewerekwa guzo ọnụ ụzọ ama ya ọtọ. Jehova wee nọnyere Joshua, akụkọ ya wee dị n'ala ahụ niile.